Igbo bụ Igbo asị na ugo buzue ọchake ụkwara oge ya ọda ọrụ n'oge ahụ anyị ji ewetara gị ihe omume ka o si mee n'Ugwumba telivishọn nke ahụ iji newspaper review wee mara n'olu nwa bekee. Ịdịkwara njikere ịnụ ka o si wee mee na nke taa bụ Tọzdee ahịa Eke abalị 16 n'ime ọnwa 11 nke afọ 2023. Eji m aka na imere ọfụma ebe ahụ ịnụ nke ọbụla ị na-eme ya gaziere gị. Ọ ka bụkwa Emilia Onyinyechi Nwankwọ ka ị na-afụ iru ya. Kpọọ m Adaọla Edo ebe ọbụla efere. Mụ na Maazị Mike Onovo onye isi ozi n'Ugwumba telivishọn na ya na nke taa. Biko nna were ngị kene ọhanaeze. Ọ dị mma ndị be anyị siri ọ bụrụ chi kelee chi ya mere ọ bụrụ na ị na-ahụ anyị tata ọ bụrụ na ị na-ekiri anyị ihe ọ pụtara bụ na ị bụ ọna chi ihe ọ pụtara bụ na ahụ siri gị ike ya mere biko ka anyị kelee Chineke anyị gbapụ ọsọ. Ọ bụrụ eziokwu daalụ nna. Akụkọ anyị nwere ebe a taa nke mbụ wee sị na Ebonyi empowers 500 hawkers in various cities with 2 million naira each. Nke a bụ na akwụkwọ Guardian ka o si na ya pụta. Nke a wee na-akọwa na gọọmenti Ebonyi steeti enyela ndị na-enweghị ka ọha ndị ahịa mbugharị na ha enyego ha 2 million each ka ha wee bido ndụ. Ka ị nwere ike ikwu maka nke a. Ọ dị mma mgbe gara aga ka otu onye na-eme ihe ọmụmụ ihe ihu akwụkwọ a na-akpọ onye obodo o kwupụtara ihe gbasara na ndị Ebonyi steeti na ihe eji mara ha bụ ahịa mbugharị gara 200 naira na ihe na ọ dịka mkparị dịka nkọcha. Mana echere m na ya bụ ihe kwesịrị iburu akọ na uche ndị ọchịchị ndị nlekọta Ebonyi steeti gburugburu wee garuo na oruo na mgbe ụmụaka na-akpagharị mgbe a ga-akpọpụta ha. Elotara m na ọ dị m ka ọsam egwu ha bidoro ịgụ akwụkwọ n'efu na onye ọbụla bụ nwa Ebonyi ga-agụnata akwụkwọ n'efu. Ewee bido mgbe ahụ na-atọ mana ịbịazie kịta ọ dị m ka gasị na emekata ya ọ bụzi ihe akụ inu na-atọ na ntị ka ọ na-ada n'ọnụ maka na iruo na Ebonyi steeti aka nwekwara free education ndị politicians a na-achọ anyị na enwere free education mana ọ bụrụ na ị gaa kpọmkwem ị mara na enweghị free education ihe dị na-ekwu maka ịgụ akwụkwọ bụ na ebe ahụ ka ọ ka mkpa iji dọpụta mmadụ ka emepegodo ụbụrụ mmadụ imepe ụbụrụ nwata. Ya bụ ị bụrụ na inyocha ọfụma mara na enweghị free education maka ebe ọ bụ ịbịa itinye nwata gị n'ụlọ akwụkwọ nke gọọmenti ị ga-akwụ registration ị ga-egote madito gota nke a kwụọ PTA kwụọ esizi n'azụ ụlọ na-anakọrọ ndị mmadụ. Ya ihe ọ pụtazi bụ na anaghị akwụ ụgwọ akwụkwọ mana ihe ndị ọzọ a na-akwụ karịrị ụgwọ akwụkwọ. Abịaziri wenizie ya n'ụdị ebe asịrị si akọ na nsị asịrị si efe na ajụ. Emezie na ndị nne na nna n'ụtụtụ a anụrụ m n'ụtụtụ a na ọtụtụ ndị nne na nna akpọpụ ụmụaka ha n'ụlọ akwụkwọ ụfọdụ enweghị ike ịkwụ ụgwọ irejista na WAEC na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Amaghị m ka gọọmenti ọ maara ka ọ bụ na ha maara mechie ọnụ ikekwe ọ bụrụ na ha ma ha mana ndị ọchịchị Ebonyi steeti kwesịrị ịjụ ọ bụrụ na unu na-ekwu na unu ka nwere free education biko unu ga-ajụ ọnụ free education kedu etu imi na ọnụ dị ya maka amaara m nọ ebe ahụ ka e kwesịrị iji wepụ ihe gbasara ndị a na-agagharị na-eregharị ihe. Ọzọ dịka ibia iji bata n'okwu ikwuru a na-enye ndị mmadụ 2 million naira iji wee kpọpụ ha ndị na-ebugharị ihe ọkwa ụmụaka na-agagharị n'ogologo ụzọ ka ị ga-enye 2 million naira emekekwa emechaa ha ajụ ha kedu etu esi nye ha 2 million naira. Akụkọ a na-akọwa na a ga-akpọtagodo ha nye ha ọzụzụ ọrụ aka ọbụla ha chọrọ inweta enyecha ha ọzụzụ ọrụ aka werezie 2 million naira wee kwado ha ka ha wee bido onye bụ ọrụ aka. Amaara m na gọọmenti nke gara aga enwere ụmụ skill acquisition centers ha rụpụtara mgbe ahụ na-eme ihe na mana enwere mgbe o ruru ọnyụ aka ọkụ. Nke a bụ nke bụ eziokwu enwere mgbe o ruru ọnyụ aka ọkụ ya nwere na ihe ahụ ndị gọọmenti na-eme ọ bụrụ na unu kwado ime ya unu ma etu unu ga-esi mee ya hapụ na ihe a na-ekwu. Mgbe Sam Egwu na-achị o wepụtara free education onye ọbụla awụ ụmụaka na-amụba n'ụlọ akwụkwọ mana mgbe ihe bụ ihe bịara dagharịwa onye ọbụla mekwa atụ ya tent o Israel nke bụ na iruo na obodo niile rukwe ma tata na Lagos ndị na-ebugharị mbugharị karịa bụ ndị Igbo bụ na Ebonyi steeti ọ bụ ihe ihere. Ebonyi steeti nwere ọtụtụ ihe a ga-eji mee ka ya bụ steeti kwudogosi ike ka ndị ọbụla si ebe ahụ bụrụ ndị kwuru onwe ha. Ya bụ na ọ bụrụ na ha ka ọ ghara ịdị ka nke emerụrụ
enwere nke vice president gara aga Osinbajo na oru election a na-aga eke ego n'ime ahịa asị na trader money asị na nke enwere nke a na-eke ọnwa gwụ asị atinyere ndị mmadụ 10,000 atinyechara ha ụmụ ihe ha ọ na-aka mmasị bido n'isi wee mewe ihe ka o wee puokwe n'ume gbaa mgbọrọgwụ na dịka isi wee kwuo ọ ka mma na-enebara anya maka akwụkwọ because ọ bụrụ na etinyere free education agụwa akwụkwọ n'efu ọ ga-enyere ọtụtụ ndị mmadụ aka ịkpọbata ụmụ ha ka agụọkwa n'akwụkwọ mepee ụbụrụ ha dịka isi wee kwuo maka na onye mepere ụbụrụ ya ga-aghọtazi ka esi azụ ahịa ka esi arụ ọrụ aka ka o wee baa uru sie ike. Ọzọ dịkwa ka ibia bụ na a na-ekwu na a na-eke 2 million naira nọ kedu ọbanyekwere n'aka ndị ahụ bụ ndị achọ ka o rute aka ka ọkwa akụkọ osi n'aka fere aka ihe a na-akọ akụkọ politics. Ịma echetara m n'ihe gbasara ịgụ akwụkwọ echetara m mgbe anyị agụrụ nke anyị na mbido eso m na ndị enyeru primary 1 2 3 a na-enye anyị mgbe primary 1 anyị bụ bọọdụ na-enye anyị chọk. Primary 2 a na-ewetara anyị textbooks a na-ewetara anyị enwe sharpener ugbo sharpener a na-eweta enwere big pensụl na-ada aba n'ime sharpener ọ na-adị mgbogbo etu a ọ na-abụ imegharịa onye nkụzi akụ ihe n'isi a na-enyecha anyị textbook ịgụcha idewe ya ndị ọzọ na-abata achịrị wee gụọ ọ bụ eziokwu na ụdị dị ka m na nna dọkasịa nke m tupu a na-eme ihe na apịakwa amụrụ ihe ya na-eso ya bụ na ihe a na-ekwu okwu ya bụ na ọ bụrụ na ị chọọ ime ka enwee free education ya nye ihe maka ama m na mgbe ahụ na enwere mgbe ọtụtụ ndị mmadụ na-esi steeti ndị ọzọ kpọrọ ụmụ ha na-aga Ebonyi steeti ka ha gụọ akwụkwọ kịta ọghọzie n'egwu agwara ọgwa ya bụ na ndị a kwuru kịta na a na-enye 2 million naira 2 million naira kedu akaụntụ a kwụnyere enwere onye ndị a na-ebugharị ihe nwere akaụntụ mmadụ ole n'ime ha nwere akaụntụ ọtụtụ n'ime ha ga-enwe akaụntụ ebe ndị a na-ekwugharị na ogboro akaụntụ ọ ga-abụ ịnọkọta isonye 2 million naira n'ime a ga-enyochi ọfụma ọfụma nke ka mkpa ebe ahụ bụ na ọ bụrụ na a na-enyere ndị mmadụ aka si nyekwanụrụ ha na-ezi anya ka afụ na ndị agha chọrọ inye aka nwetara enyemaka ahụ ka ọ ghara ịbụ na akụkọ politics. Ịma na mgbe ụfọdụ etu a aka batachara kịta etu a batachara ụfọdụ ndị ọchịchị ndị winile elekshọn na-ewepụta ụmụ atụmatụ ndị a ka e were kwụghachi ndị kwadoro ha ya bụ aba ya otu afa mana enwere nke ndị gọọmenti etiti sịrị anyị na a na-enye onye ọbụla 8,000 naira n'ọnwa amaghịzị m ka ọkwa ego ebitara ebita amaghịzị m ka eji merebe nke ahụ ya wụrụ hapụta ha n'etu a ka ewepụta ofu ihe ọ ga-abụ ọmagbuo onwe ihe eji were ya bụ ka e wee wepụtagodo ego a ga-eke maka ihe anọzi bụ gọọmenti okike anọzi na gọọmenti nchụta ego hapụ ndị a anyị gaba na ọ ga-adịcha mma ya ka anyị gaa n'iru ya bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara nke m kwuru kịta jee n'akwụkwọ The Guardian ka ị wee gụrụ ya n'uju. Ọzọ dị ka ibe ya ebe a wee sị Obi Okorocha betrayed Ojukwu by dumping APGA. Masob na-ekwu nke a na aka chịbụrụ Anambra steeti bụ Peter Obi ya na nke chịbụrụ Imo steeti bụ Okorocha na ha emezi wee hapụ APGA. Ndị Masob na-ekwu nke a. Ihe mgbe ụfọdụ amaghị m ka Masob mgbe ụfọdụ n'ime ha maka ama m Ijele bụ onye isi ụfọdụ n'ime ha mgbe ụfọdụ etu ha na-esi atinye ọnụ na politiks mgbe ụfọdụ na-eme ma ana m ajụ ọka bụzikwa aka na-azọ Biafra ka azọkata na Biafra wee tinyewe ọnụ na politiks ọ dịkwara mma mana ofu ihe m na-ajụ bụ ọ bụrụ na onye a na-ata Obi ụta na-ata Okorocha ụta o chetara na ntụnye aka gara aga na nwunye Ojukwu pụtara ka ọ zọọ sineti ewegbuo ya Chandu ya bụ ọ bụrụ na ndị nọ n'isi APGA ama m na n'Imo steeti ekwu n'Imo steeti na ọchịchị nke ọzọ akwadoro onye ọbụla sị na nke a bụ nke anyị ndị mmadụ gbagasịa fọm egwuo ha Chandu rie ego ha ị na-asị anyị na nke a bụ nke anyị na nke a bụ nke anyị okokoro chiefuo nke a bụ nke anyị anọkọtazi ofu onye akpụrụ ọkụkọ ahụ
bụrụ ọkụkọ apụga taa ya ị na-asịkwa m ka m nọrọ n'ihe ya bụ nwe onye na-atọ ụta na ọ pụọ maka na ndị ọchịchị dịka onye na-eme biznes ihe na-achọ bụ ebe ọ ga-agazi ihe mere njikwa ihe m hụrụ ebe ahụ bụ na ọ dị ka ga-asị na ọ dị ka ndị apụga maọbụ na apụga anaghịzi emete ha ọfụma maọbụ inyere ha aka iji wee nweta ihe ha chọrọ n'ọchịchị mere ihe ndị a ji ahapụ ya abanye pati ọzọ. Mgbe nke ekwuwe mgbe nke Okorocha abata ha na napụga si anyị na nke a bụ nke anyị nke a bụ nke anyị ozugbo o meriri kpam o burukwa kwafee na APC APC wa amaghịzi m etu ihu na ọnụ dị eketa maka na ụfọdụ na-asị anyị ka anyị baa na national party ka anyị baa na national party ọ bụ eziokwu ọ bụrụ na emeziri ọfụma ka anyị nweta apụga mee ya ọkwụrụ akwụrụ ka ọ ga-abụ enweziri etu esi na-akpa gị na ndị ọzọ na-akpa ị mara yes na ikwuziri ọfụma enwere ike enyeghị nke a enyeghị nke a mana ọ bụrụ na ị nọ dịka apụga sụsọ otu steeti ka e nwere ahịnze Chineke na-aka ji otu steeti ahụ ruo kịta ọtụtụ ndị mmadụ na-abụrụ ha pụta ha ememe ike agwụ ha maka na a na-eboro ibu bogide ndị nọ n'ọchịchị ịma na ịbịa na ụmụ ihe politiks a ịbịa na ụmụ ihe ndọrọ ndọrọ a na-eme ọ bụrụ na onu nwee ihe dịka steeti 10 a ga na-esi n'ego steeti 10 ahụ na-akpachapụ ego eji a na-ekenye ndị isi ọchịchị ego eji na-arụ ọnụ dị pati ma ọ bụrụ na asọ ya eto ha na-eche asụ ya mere etu ọ bụ ofu pati ọ ka na-enye ha nsogbu merụ na urukwa ha na mgbe a na-azọ asị anyị na nke a bụ nke anyị nke a bụ nke onye ọbụla abata ndị nọ n'isi mgbe ahụ amaghị m ka kịta ndị nọ n'isi mgbe ahụ ha ji emere ihe eji akpa ego kpacha ego ụfọdụ n'ime ha nọzi n'ime ya bụ onye na-ata Peter Obi na Rochas na onye ọbụla ụta na ha pụrụ na apụga ị ga-agwa m ka ọ bụ ka ị nọkọtara na ihe na adakwa ofu ebe ekiri mmanwụ ọ bụrụ na emejiri ọfụma ọ bụrụ na ndị isi mejiri ọfụma echeghị m na ha kara ịpụ maka ihe a na-ekwuzi okwu bụ etu apụga ga-esi gbasaa banye ụmụ steeti ndị ọzọ dị n'ala Igbo ọ dịka a ga-asị na a na-ahapụ ebe a na-echi ọzọ ịnọkọta echi m na nke a bụ nke anyị nke a bụ nke a ga-emechizi anya ọ dịka ndị ịga n'ụlọ ụka kịta a na-ekwu pastọ asị receive ndị a bụ ndị agbara ọgwụ n'isi asị receive imepezi aka ka nke iji ka ị receive ihe asị receive nke iji adapụ na pastọ ewere etinye n'akpa ọhụ eze na-aghọrọ ndị ọ na-achị ọ dị mma ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a gaa na akwụkwọ Punch gaa gụrụ ya nke ọma akụkọ ọzọ anyị nwere ebe a dịka ibe ya wee sị Abia restricts movement of heavy duty vehicles from 7 a.m. to 8 p.m. nke a wee na-akọwa na gọọmenti Abia steeti akwụsịgo nnukwu trọk ịgba n'okporo ụzọ Abia steeti site na elekere 7 nke ụtụtụ ruo na elekere 8 nke abalị. Ị nwere ike ikwu maka ọ dịkwa mma ịma na etu o gbuchara ndị mmadụ ụbọchị a ndị ahụ nwụrụ Chukwu nara mkpụrụ obi ha na ndokwa ọ na-abụ ome etu a anyị niile agbapụta emewe nke ha anyị na-ohi ya fire brigade mana ihe na-ajụ bụ ọ gaghị ekwe omume ọ ga-adịgidekwa ọ gaghị ekwe omume nke mbụ gịnị mere o ji daa ndị ihe na-adabụ ka mgbe ile n'anya ịma na mgbe ọtụtụ mgbe nọọ ajọ ụzọ mere eji daa ka a na-asị ndị ihe na-ajụ ndị nwe ụgbọala sị ha kee akwụkwọ road worthiness road n'onwe ọ dịkwa wọdị ya bụ ọ bụrụ na amachie ha ọ dịkwa mma ahụ maka ha na-enye nsogbu mana ihe na-ama ha bụ ka a ga-emekwu ya ihe dịka afọ na-abịa jụọ m enwere ike iwu anọ otu afọ ma ọ bụkwa na o ruru otu afọ tupu ị ga-ama nnukwu trọk ebidokwe gbawa ọzọ ihe ị ga ha amakịta ọrụ ihe ruo ihe dịka ọnwa ịtọ maọbụ ọnwa ịnọ ga-anị n'anya ị ga-afụ ọ bụrụ na ịfụ ha ọzọ ị ga-afụ Dangote trọk Dangote ebe ọ na-ebuga simenti ime kịta ha gba bụ asịghị na-ekwe ha bute simenti na Abia steeti emepe turu ha emeri na akwụ ga-esoro ibi gba mmanụ ịfụ ka Dangote na ndị ọzọ ndị nnukwu ndị ọzọ ndị ọzọ esoro ha gawa ọ dị mma jee na akwụkwọ Vanguard gagụrụkwuo akụkọ a ọfụma akụkọ ọzọ anyị nwere ebe a wee sị don't exclude Southeast from railways upgrade program Senate tells federal government
nke a bụrụ ndị sineti na-agwa federal gọọmenti ka ha iwepụkwa na South East na ya bụ ana Igbo anyị n'ọdịda anyanwụ si ha ewepụkwana ya n'ihe gbasara railway program upgrade program ha na-achọ ime. Ihe gbasara railway a ụmụaka anyị ndị nọ n'ala Igbo bụ sọsọ n'akwụkwọ ka ha ga na-agụte. Eziokwu maka na kemgbe m jiri mara ihe ama m ihe gbasara railway. Ịka bụ tata amago m na 1982 esi m Enugu gaa Aba ịnọrọ n'ụgbọ oloko tren ihe ọ na-atọ m ncha mgbe ahụ maka ị na-agbafe ụzọ ịgbafe ovin ịgbafe ebe ebe ị ga-ata anụ nche ebe ị ga-egote ọkwụrụ ebe ị ga-egote nte egote Igbo anakọtazie ihe niile nye ọkụ ọ bụrụ na anyị mana ọ bụrụ na railway na-arụ ọrụ etu o si kwesị ịrụ akaghị na-enwe ụmụ nsogbu ndị nnukwute trọk a na-agba anakọta ada n'ụzọ maka mgbe ahụ a na-enwenụ tren na-abụ sụsọ ibu o buru kịta o nwere ike buo ihe karịrị ihe trọkụ 30 ga-ebu n'otu ugboro. Ihe a dịkwanụ mmasị revive ọnya because ọ dị ka a ga-asị na ọ na-akwụsịtụ ihe mberede okporo ụzọ tupu ị na-anụ na ụgbọ oloko nwere ihe mberede okporo ụzọ ọ na-ara ahụ. Mana ndị mere ka ọ nwụọ ala adịghị mma bụ uru ndị nze ndị mere ka ọ nwụọ ha ma ihe ha ji mee ndị na-achọghọkwanụ ka o kunye ọ kachasị n'ebe ọ gbasara nke a n'Igbo akwa ebidogo nke Lagos enwego blue lane na blue gini na-agba na Lagos ugbu a ịpụọ na mile 2 o buru bugaghị na Island fim ịma nwe nsogbu enweghị hold up enweghị ihe na mgbe ọwa sị na ya ji erute ka o ji erute o buru ọtụtụ ndị mmadụ molu adịghịzi na Lagos ya bụ ahịze ndị Lagos mana nke a bụ railway dị federal gọọmenti n'aka ha chee na ndị Igbo na anyị niile ga-anwụnyụ anya ma ọ bụrụ na ewepụrụ anyị railway anyị ga na-adịkwa ndụ ebe Chukwu na-adị ndụ anyị ga-adị ndụ anyị ga na-aga n'ihu. O mere eme ya bụ jee n'akwụkwọ Sun gagụrụkwuo akụkọ a n'uju ya ọzọ anyị nwere ebe a wee sị NLC TUC suspend strike as federal government to reciprocate gesture. Nke a bụrụ na ndị ọrụ gbara abụba ọrụ abalị abụọ gara aga na ha akwụsịghị ya mana ha na-atụ anya na gọọmenti ga-elebanye anya n'ihe na nkwa ha kwere imere ha tupu ha wee kwụsị ya kpamkpam. Ọ dị mma ofu ihe na-atọgodo m ụtọ bụ na agbago ya bụ ụzọ were mgba ọ dịgonu ka ọ dịnụ ka nwoke na nwaanyị dị na maka na enwere ka ọ na-abụ mgbe niile na-agba ụja na a na-eme nke a na otu ha mere eme kịta dịkwa mma. Ọ bụ eziokwu na ihe ha ji mee ya nke a bụ na etiri onye isi ha ihe anụkwana m sị na ụfọdụ ụmụ ha nkwekọrịta ha kwuru bụ na onye ahụ bụ onye ha sịrị onye ahụ bụ onye kpọtara ndị bịara tinye onye isi ha ihe na a ga-akpọta ya kpọrọ ya gaa ụlọ ikpe kpee ya ikpe mee nke a mee nke a ndị gọọmenti ha maragoro na ekpe ya n'Imo steeti na ihe ọ ga-abụ discharge and acquitted even before a na-abịa kọtụ na emego discharge and acquitted ndị na national ewesị ha mgbe ọ na-enye na nsogbu security adviser wesị ha na ya ga-ejizi aka ya kpee ya bụ ikpe ha ekweta na ugbu a ọ bụrụ na ekweta ya mma ọ dị mma ekweta ya njọ ọ dị mma mana ihe anyị ma bụ na ọ ka mma ka mma anụ na nwoke na ibie mana nke a ha na-asị gọọmenti ha lebanye anya n'ihe a chọrọ ka ha mere ha tupu ha wee kwụsị abụba ọrụ a kpamkpam ịma na kịta na ha kwụsịchabeghị ya na ọ ka bụ nke nwa bekee kpọrọ suspension na ha ka suspendịrị ya so ọ dịbeghị indefinite. hapụ ha enwere ihe ekwuru n'ime ụlọ ụfọdụ ada agwa anyị ụfọdụ a na-agwa anyị ya bụ nke ahụ ekwuru n'ime ụlọ sụsọ ha ama enwekwara ụfọdụ ga-asị na ha nara n'aka azụ mụ ekwenye ihe na mgbe niile ka eji anara aka azụ mụ akwenyere na enwere ndị bịaranụ ka ha mee ka ọ dịrị ọha na eze na mma mgbe mbụ ama m na ikwuta ha n'okwu NLC ihe ọbụla mere ndị NLC apụta mgbe aha egbebeghị TUC mgbe Oshomore ha Pascal Bafia ha nọ mgbe ahụ a nọ n'ọchịchị ndị soja mana ndị a na-enye nsogbu mgbe ahụ na-ekwuchitara ọha na eze
ọ bụ eziokwu na Oshomole mechaziri esi eto mara ya ka ị nọ ọ bụrụ na ihe na ọ bata garuo gọvanọ wufuo ezi ihe nwaanyị anyị mara na ọ dị ka agbawa n'egwu ọzọ mana etu o si dị bụ na ọ ka mma ihe ọbụla ha kpatara nke a ga-eme ya anyị amago na Naịjirịa gọọmenti bụ ihe nkwa a na-ekwe nwaanyị n'elu akwa ka ha na-ekwe a na-azụ ya kasiki ya bụ hapụ ndị a ya dịba nnọọ ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a gaa na akụkọ Guardian gaa gụrụ ya n'uju ọ webụrụ ebe a ka anyị na-adọbiri ya na nke taa na ihe omume ka o si mee daalụ maka ịnọnyere anyị ma matakwa na nwatakịrị nọdebere okenye anọtaghị ibegiri ji ọnọta anụ kpọrọ nkọ ya mere o ji wee dị mma na ị ga na-esonyere anyị maka na o nwere ike akụkọ ndị na-enụhụ ebe ọzọ iwee nụ ebe a otu anụ anyị si na-atapịrị gị ya n'asụsụ Igbo dịkwanụ mma maka na asụsụ nke gị ga-aka wee doo oge anya ụka bụkwa Emilia Onyinyechi Nwankwọ ka efuru iri ya gbaa m Adaọlaedo ebe ọ bụla efuru m nna Ken Ọhaneze tupu anyị apịachie ọ dị mma mụ ọbụma ike onugbu na nso unu biko sonyere anyị na-atụsa ya bụ ozi maka na nke m bụ nke m nke anyị bụ nke anyị ebe ọ bụ na a na-asụ asụsụ anyị jiri asụsụ anyị na-atapịa a na-abụ mgbe ụfọdụ abịa ikwu okwu etu asị na aka mma n'oyibo okpukpu oyibo ndị ahụ a na-eji aghọgbu anyị ọ bụrụ na a na-asụ ya n'Igbo ịmarago ihe m kwuru mara ọnụ mmiri okwu m ana m asị unu ka ọ dịkwa n'echi ndewo